There we go. And you kill and make it. I could tell you. Uncle Joy. Banque Joko. You tell me the gang. You're going to be the one. Kan voelen niet meer. No. Ugo? Hey, what is it? Quem was it? Ugo? No, because no. On est from? Hey, no. Kita nabata. No, kita nabata. No. Kan kire nezia amanda odianya. Hey, no. Chekwelu. Gojuku. Na okwali hen neche. Onu na mo ko sinena amanda odanya na ni. Da bo ya ni mu so. O le ke ni aso ka mu asia. O makani. Nya okwali makani o. Nya okwali makani. Ne. Papa juste pas là. Kwa nini kapo? Yo ke na putaro. Ndio tegwa. Kamputa. Kampuone mwa. Amanda sega mmanya. Mba chọrọ m ịnwụ. Ọ bụrụ mmanya bụ nsogbu m kịta. Kekwa nke bụ nsogbu gị. Nneka. Ọ na-abụ oge niile na-eche na-asị ọ bụ na nsị ebe a m nọ pụọ ma m ihe ọnọdụ m ga-aba aba ma m ebe m ga-enweta onwe m. Amanda, ihe anyị na-ekwu aghọtara m ya. Ị kwesịrị ịghọta. Ọ bụ eziokwu na afọ one gara aga na m nọ na nke mama Ann, mana ị ma na ọ bụla ya bụ ezigbo nne na nna m mụtalụ m. Ọ bụ na nsị ebe a pụọ na-echesi ebe m ga-enweta onwe m. Amamihe m ga-eme. Amanda, ka ị na-achọ ịkọwa ya? Ka ị na-akọwa? Ị ga-aghọtanụ maka nne na nna unu nwere ego, ihe ọbụla unu chọrọ a ga-emelu unu ya. Ihe anọ a ị na-ekwupụta anọ
onwe ka o si na-ada aghọtasịrị m ya ọfụma mee ka anyị nghọta ihe ị na-achọ ịkọwara anyị ebe a. M kwesịrị ịghọta enwere ike elu echi kịta nne na nna m na-akpọrọ m tinye ebe ọ na-arụ ọrụ n'ogugo dị elu mana nke m n'elu m onwe onye ma mma akọsara ụgwọ nke m ọ pụrụ iche. Amanda onwe nke nwere nsogbu fancha zuru n'oge onwe onye ị nwere onwe onye ị ga-akọsara. Amanda onwe onye ị nwere onwe onye ị ga-akọsara. Mana nwunye nwanne mpa gị gị na na-abọbi ọ naghị emegbu gị emegbu so ka ezi ka ị na-ekwuziri okwu na ama m na ọ naghị emenwu ama m mana ọ pụtakwa n'echi gbanwee mmadụ na-agbanwe agbanwe oge na-agbanwe agbanwe ọbụnago omenala na-agbanwekwu ọgbọ gbanwe ọba alụ. Amanda Chineke ga-ahafụ gị n'ọnọdụ. Amanda Chineke ga-ahafụ gị n'ọnọdụ. Ka m gwa gị ọrụgozi na eluigwe n'ụwa hafụ gị Amanda mụ nwa ga-ahafụ gị. Amanda m na-achọ ihe m ga-emere gị Amanda. Marakwa na ọ bụ ihe niile ọnụ mmadụ kwuru ka ọ na-emezu. Amanda kwụsị ihe ị na-ekwu enwere ihe kwuru m na-alaịkọ ke nke owu o nwere onye ị nwere onwe onye ị ga-akọwa. Amanda ka ihe o mami ichụpụgo ka anyị na gị si eliko na-aṅụrịkọ onwegote ka ife si mee anya ma nchụpụnata gị n'ụdị ọnọdụ anụ anya ma nchụpụ gị kwụsị ihe anụ ị na-ekwu na adụrọ m mma o. Amanda iche na anyị ga-ahafụ gị n'ọnọdụ ọrụgodo si ya gbanwee ka ihe anaghị ga-emenwu gị Amanda anyị na-emegburu gị ma afọ ka ihe ọzọ. Mana nne na nna m adịrọzi ndụ o nwere onye nne ya kedu onye mma ejekwuru kedu onye nwe nne na nna m adịrọ ndụ ị ga-aghọta onye nwere nne na nna amaghị onye na-enwere nne na afọ ọ na-amara ihe na-agabiga abụ m ga mbere chi m akwa m na-ekwuzi onanwa ọ dịzị ka ọ na ya dị emere gị so ahapụ ya anụnwa anyị na-adị ị na-eme ma akwa anụnwa ị na-ebe ọ dịrọ mma. Mmadụ nara mmanya ahụ biko achọrọ m ịṅụ etuna m aha ahụ Ami baby Ami baby siga ya mma achọrọ m ana m ahụ Ami nwụọ ya ihe ọkwa love potion ọkwa efu gị Amanda ogini kifi na-ebere akwa. Amanda ogini gbazini am kifi na-ebere akwa. Ozugbo ebezina. Kifo ozugbo. Kifo ọbụla o ebezina o. Mama. Arụ m Amanda n'iro ka ọ na-ebe akwa. Ka ihe meziri m. Akwana m nsogbu. Ị hụrụ Amanda n'iro ka ọ na-ebe akwa. Ọ na-ebepụta ọbara. Ọ chọrọ na ibe akwa obewe n'akwanụ. O ji ọnụ ga-ebe. Afụ m na o nweghịzi ihe ọzọ ị nwere ime. Ewelivasị ka njọ ga-ama m ihe mgbe m gụgọchara ya okweghị ige m ntị masị ka m mara mere ihe mere o ji na-ebe. Ifere ka ọ na-ebe akwa ị na-agụghị ya ọjụ. Kemgbe o ji wụrụ gị ọnụ na-ekwuziri Amanda. Ya bewe n'akwanụ. Ọma na ike o ji a na ebe agụ gị ọ nawanụ. Sọrọ ebe a na-akọ ya eri. O nwezi aka ọrụ ị nwere. Ọ na-achọ ịla mama. Come on, zuzuba gị nọ ka m neghere anya. Hey, ontakowadi. Hey.
anụ. Anụ bụ before. Gịnị ka ị na-akọ? Anụ. Anọrọ m be anyị dunu m. Asị gị si mefu. Onwe ebe nna aga. Onwe ebe nna aga. Kwamaka. Onwe ebe nna aga. Onwe ebe nna aga. Mefu. Onwe ebe nna aga. Onwe ebe nna aga. Apụaka. Apụaka onwe ebe nna aga. Onwe ebe nna aga. Anyị kala ọnụnụ. Akara mgbasa. Akara ọnụnụ akara mgbasa. Anyị kala ọnụnụ onwe ebe nna aga. Onwe ebe nna aga. Mefu ya. Mefu. Onwe ebe nna aga. Mefu na. Mefu. Oginikwa. Emeke ebugo mo. Oginikwa. Ogini binite. Binite godunu. Kekwe ihe owu. Ai pututu. Nsacha kwado. Iyo Emeka si o si bi epo o tu iji aya ya ma bo kwa mo ọzọ. Na kemgbe afọ ito mụ na ajibiri. Ọ bụghị ọtụtụ ka m tụrụ ọ bụrụ ọmụmụ onye nwa bụ Chukwu na-enye nwa otiekwanụ ya bụ na ọ nọọ n'afọ ya sịrịsị bie pụọ. Emeka nke m. Ike kachukwu njọ dị na mgbe m dị nọdụ anọkwa m n'akụkụ nọsi onwe ike obi ego agbanwe hapụ m ma bata mgbe m ji abazi n'ime ụlọ ọ bụrụ ọgbachiela ebe niile chiri igodo pụọ. Emeka chọrọ iji anya fụ m ọpụta m nwa bụzi ekwensu bụrụ ya amosu ọ dịte ka ọ ga-afụ ha ana m eto ụlọ ọ bụrụ mgbagbu nsị ka ọ ga-abụ abụghị ihe mmemme o. Ozugo ficha anya gị kekwere ebe mmeji ị ga-abịa ka ị nawa echi ịbịa ka m kpọrọ gị gaa na nke nwa dibịa o nwere ihe ọ ga-enye gị hazie nwunye ka ị nwee ike ijikọta gị na Emeka ọnụ ọzọ. Emeka nwanne gị nwoke bụ oge eji ntị nụ ihe dibịa ọchụ eji ntị nụ ya acha ma ọ bụ Chineke ma ọ bụghị ụka nweghị ọzọ gbasara Emeka. Onye ji ntị anyị dibịa ọ gị ga-agụ ya na-agwa gị ka iji wee hazie ihe ka gị na Emeka biribe dị ka di na nwunye ị nọrọ ebe a na-asị Emeka agaghị ike Emeka ị ga-agwa Emeka ozuona hapụwa bịa kike nawa echi bịa anyị je hazie ya nabakwa ebe ka mma na m duru otu arụ m na-aga n'ụzọ ọ bụghị akpa ụkwụ onweghị efe onweghị akpa onweghị ntị ngawazi ahazi na mbụzi onye ara ngwa hapụ ya ka anyị lakpuo ime ụlọ gị na ozuona anyị ama ihe a ga-eme ya bịa ka anyị baa ụlọ onne benite ozugo banyere n'ime ụlọ. Chioma, Akunna. Kini kunne ku ka nge fina shoso. Una dare kini ko. Ebe kino. Ina ebe mali bene men. Hey. Baby. Ife kante yakutelinte. Chakotetele. Ife kante bakutelinte. Kana wai. Kedi ho gini me kedi ho. Ina ebe ana umma ya. Imali bene men. Enti enwu ya yi ka keke piatulu na afia bana ya. Hey. Biko, isi kanu ipo fún isina gini. Yo la kwa gini. Enje nwunye. Keke petule la fa banya. Hai. Ifu ko si to won. Ndo aja aja ni. Bebe, na ka ja.
Why get the labor? Kita. Hello. Hey. Hey. What am I? Hey. Okay, Baba, no. Okay, Baba. Gaza, Hey. Ajibe. Okay, Baba, no. Okay, Baba. Bishak Hospital. Bishak. Yes. No go touch iji wee bu mmadụ. Ọgwụ a bụ kịta. Ọ gaghị ka ewu dị ife bifa nwunye gị na-eme. Onye ọ chọrọ igbu gbusiri ya. Ọ dị mma. Ọ dịrọkwa mma o. Ake Baba. Alụ a na-ajọkọkwa n'ụwa. Ka ewu dị ife bifa. Ake Baba no. Nwoke agba ife nwunye ya na-eme. Ake. Ịgba ife nwunye gị. Amanda. Ị ga m ji nke a wee jewe elu ụlọ. Nke a wee jewe efuru. Ọkwa bọọlụ dị oge ịchọ ka ị bịa kpara. Ị gaghị enwetazie nke a ihe ọ ya arụrụ m. Nke a ga-eme gị ka ị gawa nnọọ na-aga yerizi. Ya amazi ebe ya ana. Nke a be nna gị ị gaghị eri ya. Ịta aka ya na-aga yeri. Ụta m kwurie ka ọ ga-esi wee dị. Ụta m kwurie ka ọ ga-esi wee dị. Ịlụchasịa ihe irobu na aha mụsịa ebe niile ka ebe niile dị ọcha ize ahụ ịzachazi ahụ inwe ike ịnatawazie mana antị waya akụkwanụ mma ka dee enyi ka o soro m gaa ka mechie ọnụ ị chọrọ iti ime mgbuke ọ ga-akakọ m ka dee enyi ka o soro gị gawa so iso oge ụmụ nwoke m na ego a nara m ya napụ m ego a biko ị chọrọ ka eme isoro gị ihe aka ya na-akwụgharị afọ m n'isi oge ụmụ nwoke chekwa ka m gwa gị ego dị ebe ahụ 2,400 naira ama m na ego a edu gị ji eduru gị nata ịma nwoke chenji n'enu ya mechie gị ọnụ ị na-akpata ego ịgba ka esi achụ ego nwoke m nawa gị vileji ị na-achọ ego ị na-eji nne m o mere gịnị nna m o mere gịnị ụwa m agwụla ụwa nke m agala chimo rụta m chimo biko arapụla m chimo gara chimo asị gị gara maọbụ nje anyị mere ka ụwa jiri n'anya etu a nne m ome